ndebe anyị bịakwanụ ka unu nụrụ njinji na-eji n'oko nke dị na Anambra steeti na-akọwakwa na ndị amaghọ ndị afafa bụ ndị bu egbe na fa wakporo ụmụ akwụkwọ nke na-agụ na Federal Polytechnic Oko, nke bụ na fa gbagburu ọtụtụ ndị mmadụ, nke bụ na-atọjekwa ụfọdụ ndị lekshọra. Bịakwanụ ka unu nụrụ ka nya bụ ife si wee mee na-akọwa na ife anụnwa mere on 19th of June 2025 n'abalị mbọsị ahụ ka njinji anụnwa na-eji, nke bụ na ndị amaghọ ndị afafa bụ na fa bụ moto na-abụ wee bukọrọ egbe wee na-agba n'elu wee pụta na junction ebe a na-akpọ Total Junction. N'ebe a ka fa bụ ụzọ wee jee wee gbaba egbe wee jecha ebe ahụ wee jekwa ebe a na-akpọ Tipa Junction kedu debere ebe a na-akpọ Golden View wee jecha ebe ahụ wee jekwa na lọji dị ebe ahụ wee na-akọwa na-enwere ebe fa jere na shọpụ ebe a na-ele mmanya na ebe ahụ na-agbarụ ndị mmadụ agba ebe ahụ ka aka wee gbagbusi ndị mmadụ, nke bụ na nwaanyị nwe ya bụ shọpụ na mgba osokwa wee tụ nwaanyị tọgbọ n'ala, mana ya bụ nwaanyị ka na-eku ume, ọ ka na-emegharị ahụ, nke bụ na ọtụtụ ndị mmadụ na-aṅụzi mmanya ebe ahụ na-enwego ndị nwụrụ anwụ ozigbo ma ndị nọ n'oche. O nwere onye nke agbara egbe n'isi, o nwere onye nke dịka o jere ịgbapụ ọsọ agba ya egbe. Ozu ndị mmadụ tọgbọsị n'ala ebe ahụ, nke bụ na mkpu na-eti, akwa na-afịọ, onye ọbụla nọ na mkpu, onye ọbụla nọ n'akwa, nke bụzi na ndị nke ka na-eku ume na-ebujezifa wee jebe n'ụlọ ọgwụ. Onye unu na-afụ n'ife onyonyo a o so na ndị agbara egbe ebe ahụ, mgbe ọ tụrụ ya n'afọ kama na ọ nọ n'ụlọ ọgwụ kịta anụnwa na-anara ọgwụgwọ nsọ, mana ndị ọzọ afụbeghịkwafa ka ama na o nwere ndị ọzọ ka dịkwanụ ndụ, mana ọsọsọ onye unu na-afụ kịta bụ onye wepụtagoro ife onyonyo ya n'ihu akwụkwọ na-akọwa na ọ dịkwanụ ndụ na ọ nwụbeghị, wee na-ekene Chineke n'isi ya. Wee na-akọwa na ndị amaghọ ndị afafa bụ na fa jegasịkwa na lọji ebe ụmụ akwụkwọ bi ruo ebe ahụ na-agbanigasị egbe elu, nke amabeghịkwanụ ka nya bụ ife si wee mee kịta, mana ife mee ka ndị mmadụ mata abụ na ndị lekshọra na-abụ na ndị mburu anụnwa ndị amaghọ ndị afafa bụ na fa atọje ndị lekshọra na-abụ wee pụọ, nke bụ na ka a na-ekwu kịta na anụbeghị any infọmeshọn gbasara ndị lekshọra na-aba a na-akụzi nkụzi na Federal Polytechnic Oko, nke ndị anụnwa bujekwanụ wee pụ na afụbeghịkwafa. Ebe ụfọdụ ndị mmadụ nọ wee na-asị na ife nwụrụ anwụ bụkwanụ mmadụ 3, ebe ụfọdụ nọ wee na-ekwu na ife nwụrụ anwụ karịrị mmadụ 3, ebe ụfọdụ si nọ mmadụ 7 bụkwa na ife nwụrụ anwụ, mana ka ọ dị kịta anụnwa na amabeghịkwa mmadụ onye naghị asịkwanụ nọ ife nwụrụ anwụ. Ụfọdụ na-asị nọ 3, ụfọdụ na-asị nọ 7. Ọ kakwa mma na obere sọsọ mmadụ 3 anụnwa ya bụkwa na mmadụ 7. Anyị wee na-ayọ Chineke ndị nke dị ndụ nọkwanụ n'ụlọ ọgwụ ka Chineke napụtakwanụ fa na ya bụ egbe agbara fa ka fa dịkwanụ ndụ. Bikonu amakwanụ m ife na-afịa n'oko. Ọkwa last month ka ewepụtara nwatakịrị na-elekwa shọpụ ebe ọ na-ele mmanya, ọ pụta ka ọ baa moto ka ọ naba na shọpụ ya. Ndị amaghọ ndị afafa bụ buru mechin nke asị na fa bụ moto gbachie ya ihu wee were mgbọ wee kwaba ya n'ime moto, nke bụ na-agbagburu ya. Ife anụnwa emebeghịkwa 1 month nke anụnwa ji wee mee. Nke anụnwa ụnụ na-anụkwa kịta wee na-afịọkwa n'otu oke ahụ a na-ekwukwa maka ya. Mgbe ahụ nke onye anụnwa merụ eje na kọmentị ụfọdụ ndị mmadụ na-asị na ọ ya bụ ndị otu nzuzo bụ ife mere nya bụ ife nya ụmụ akwụkwọ nọ n'otu nke a na ụmụ akwụkwọ nọ n'otu nke a na ọ ya bụfa n'usoro onwefe ọgụ wee gbagbuo onye nke ahụ, na ebe ọ bụ na ọsọsọ mgbagbu ka a gbagburu onye nke ahụ, na ọ bụghọ na-atọjie, na ọ bụghọ na-eweje fonu ya, na ọ bụghọ na o nwere ife ya ezuje, na ife fabialụ bụ nnọọ ọsọsọ ka a gbagbuo ya, na nya bụ ife abụdụrọkwa ka ndị ntọrị mmadụ, na nya bụ ife dịka ndị otu nzuzo na ndị otu nzuzo. Dịka nsikwa wee fụ na kọmentị na anọkwa n'oke ahakwa m agụ na Polytechnic ebe ahụ. Nke anụnwa mekwara kịta ụfọdụ ndị mmadụ jekwa na kọmentị na-asị na ọ ya bụkwa ndị otu nzuzo bụkwa ụmụ akwụkwọ na-ebugharị mma na ọgụ na egbe, na ọ ya bụkwa fanwa bụ ife wakporo onwefa, na ike na onye nke ni egburu egbu na ndị otu nke nyanwa bụ ife chọrọ igbugwarụkwa ndị otu nke gburu ndị otu fa. Ka nsikwafu na kọmentị ka m na-akọwakwara unu na anọghị m ebe ahụ. Ebe ụfọdụ na ebe ahụ wee na-asị na nya bụ ife adịghọkwa ka nke ndị otu nzuzo mbụkwana nke a mere kịta anụnwa, na ọ bụrụ na ndị otu nzuzo na fa bịaghakwana na fa lụchaghakwana ife fa bịara ịlụ na fa pụọ ozugbo na fa ya egbukwa n'oge ebe ahụ, mana ndị nke anụnwa na fa gburu oge na ọdụ ọzọkwa ka ndị nke anụnwa na ọ bụkwanụ ndị otu nzuzo nwa na-ekwu maka fa na-enwere ike ndị nke a bụrụ ndị ntọrị, abụrụ ndị oshi, bụrụ ndị ogbu mmadụ, nwere ike ịbụkwa n'ife bịara nke a dịka fa si wee tọrọ lekshọra na-abụ. O nwere onye nọ na kọmentị wee na-asị na ndị lekshọra na-abụ fa nakọcha ụmụ akwụkwọ ego na fa ya pasị fa exam, na fa ya pasị zifa, na fa jee kwụọ ụgwọ ego fa nakọje ndị mmadụ. Ife fụkwa na kọmentị o na anọkwa m ebe ahụ. Wee sịkwa ka m wetara unu ebe a na nke a bụkwa nke a na-akọwa n'afịa n'oko on 19th of June 2025 na-agbagbukwara ọtụtụ ndị mmadụ, nke bụ na ụfọdụ na-asị
ọ na-enwezi ezikwota sekuriti na Anambra steeti, ọ na-enwezi ezikwota ndị nchekwaba ya da echekwaba ndị mmadụ na ya bụ politeknik Oko, na ife nke a na ọdịgokwa too much. Na nke izizi merụ na na-eche ka ndị ọrụ nchekwaba nwee ifefa kwuru maka ya bụ ife, maọbụ na-enwe ndị ejide, maọbụ ka fanyekwanụ ndị mmadụ nta akụkọ ka ya bụ ife si wee mee na o nwebeghị ife anụrụ sinsi ahụ. Onye ka apụtakwa kịta na-akọwa na nke anụ nwa emekwana ọzọ, na ya gbapụzi ọsọ na Anambra steeti na si kedu ife na-eme n'Oko, na ọsọsọ Oko bụ ebe nwere ụmụ akwụkwọ. Amakwanụ m ife na-eme na nke ikpeazụ a, wee sị ka m wetara unu n'ọkwa ife m fụrụ, wee sị ka m kọọrọ unu na anụta aka alaeze nnụtakwuo nke anụ nwa, sị ka m bịa kwọkọ. Amakwanụ m ife na-eme na nke ikpeazụ a. Kedu ife ọ dị gị ka ife mere ife anụnwa? Ọdụ unu ka ndị otu nzuzo nwa n'eziokwu na-anụso onwefe ọgụ, ka ọdụ unu ka ndị ntọrị mmadụ, ndị na-egbu mmadụ, ndị chọrọ ịnara ego? Ọdụ unu ka ofe a mere ife anụnwa? N'ọkwa ife ntị ka m wetara unu. Anyị na-ayọ gọvanọ na-achị Anambra steeti ya biko ya inkrizie ndị ọrụ nchekwaba n'oke anụnwa na ife a karịa ndị nke tụnyekwanụrụ ndụfa na ya bụ ife, ka Chineke nalụ mkpụrụ obi fa na ndokwa, ka ndị ezinụlọ fa, ndị ọyịfa ka fa kasie na ife mere emego.